N'ịga n'ihu n'akụkọ anyị, Bishọp ụka Katọlik n'Ekwulọbịa Diocese bụ Peter Cardinal Okapalaeke na-ekwu na site na mbilite n'ọnwụ nke Kraịst ya na mmeri o nwere wee merie ike nke ọnwụ, nke a na-ekwu n'ala Naịjirịa nke ga-enwe ime ihe nhatanha, nke a ga-enwekwazi ikpe nkwụmọtọ ga n'izu ka mmiri n'ime ya bụ nke ga-eme ka ala anyị gaa n'ihu guzo ma mụkee ka ihe. Amaka Chibụzọ kọrọ na Cardinal Okapalaeke kwupụtara nke a n'ozi Ista ya. Ka amata na mmemme Ista bụ ngosi nke ike nke Chukwu, wee kwuo na dịka akpọlitere Lazarus n'ọnwụ n'ime akwụkwọ nsọ na o mechara nwụọ, mana mbilite n'ọnwụ nke Kraịst bụ nke ga-adị ọkpụtọrọkpụ. O mere ka amata na oge Ista bụkwa nkwa a na-ekwe site n'aka Chineke nakwa ndụ nke na-abịa abịa na nzọpụta site n'ọnwụ, ịgbake site n'ọya nakwa aṅụrị nyere ndị na-eru uju. Dịka ọ na-akpọ ndị otu Kraịst ka ha were mmemme a wee kwadosie ike iji wee gbaso ihe niile na-echere ha aka mgba na ndụ ha. Cardinal Okapalaeke chetara ndị nke Kraịst na Ista bụ oku ka a na-akpọ ha iji wee nọsie ike n'ime ihe ọma nakwa inwe olileanya na ezigbo ihe ga-emecha nwee mmeri n'ikpeazụ. O mere ka amata na mmemme a bụ nke ga-eweta iru ọhụrụ nakwa agamniru n'ezinụlọ dị iche iche n'obodo dị iche iche, ma wetakwara anyị obodo Naijiria ọhụrụ ebe a ga na-enwe agamniru. Dịka ọ na-ekene onye ọbụla maka mmemme Ista, Cardinal Okapalaeke kwuru na n'agbanyeghị na ihe siri ike ugbu a, na onye ọbụla ga na-enwe olileanya na emesịa na anyị ga-enwe mmeri site n'ike nke mbilite n'ọnwụ Kraịst.